Show me love, oh yoma. When you see me, oh yoma. Spray me money, oh yoma, oh yoma, oh yoma. Adebe tete nke na ị na-eji akụkụ ya na osisi ọ na-agbasị gị n'ahụ ka one ka ị na-asị my sister ya wụ ihe mere ka na ọ gbara m obu njọ nna kọrọ ịmakwa ana m anara onwe m from chọọchị ịsakam ihe nwa buhariam hụ nwa dachi jiri ibu nseno na amụ ihe chukwu na-emepe ma eje gbara ya onye ọma n'aka mara na oje ji amachi m akpa maka ego o nyere na onyinye taa na ọkankụ wee jele gara na-agba onye ọma osisi ọ niile dị na ahụ na-enyu ise ọkwa ya ka ihe m gbakọta ihe nna nọzi iwu ebe fonu ya lele ngere ihe nna nọzi iwu I will soon pick a small oga. I go bring her home. Mgbe ahụ ka o mere m n'ahịa n'ọkwa deliver copulate ka m na-agbara onye ọma ịhụnana agbatana m krediti sisi tamu na-akọrọ ihe na-emere ọ wụrụ na ojowi zazazabe ejesuko ma ọ bụ osuta osibo ọganaiza ka mgbara onye ọma na mgbara anụ ọhịa ha taa aturisiti pọket nje na-agba sọkọ ọkwa na anamụta nka jegbe kpawa ihe ọ dị isi ụka nnadị ebe akpụ ụkwụ god chere eso akpụkpọ ọdụghị m n'ụkwụ ọ dị n'ibe nwa mgbara onye ọma agbatana na m kredit ka njebe kwenu ọkwa m na-akụ onye ọma My brother, show me love, oh. When you see me, oh.